Mami a wee kwukwalu n'iru ife niile ha na-agwa ya before ha wee si ya nyekwune na ọnụsigo ya gwelu maka ofu nwa anụnwa amụọlụ ya wee na-edi kama ya jee nụọ nwaanyị ọzọ na ọma nkwụsị di ya ịnụ nwaanyị ọzọ na nwoke ka ihe sọli ya omee ya jee nụọ nwaanyị ọzọ. Ọ sị mama ha na ya agwasigo ha na ya anụsigo na ya chọzi and ka agwakwa ya na-echenjigo ki a na-ekwu ọbakwa meshin o ji wee bata bịalala m chighebe azụ. Ọ sị m nya wee jee saa nwa ya arụ sasịa nwa ya arụ saa nke na-ebegidego akwa ifu ka anyị ara ya wee duru nwa ya wee chighebe ka alụlụ be die n'ime abalị afọ ọ bụrụ n'eziokwu eziokwu na di echenjili ki na-be enyi ya nwaanyị. Ọ sị m nne ya wee bata wee kpọbịa kpe ya n'enu kpe ya na anị ka asịkwa opike dị kọl ya wee kpọba nwanne ya nwaanyị bikwe na the center wee duru nwa n'abalị afọ wee jebe ebe afọ wee luo wee nọrọ. Ei ọ sị bụ ka chi foro ya wee kpọọ di wee yọbịa sị biko ọ bụgodu na ịchọzi ndụ gị kwe ka abịa bulu ngwongwo ya na nwa alisi bulu akwa nwa kpolu daipa na ndị otie ka wee naba ka yọsiali anya biko kene ka abịa kpolu akwa dịzga ịjụ nye wele aka nne ya ọnya ọjụ wele aka ekpe ya ọnya ọjụ. Ọ sị m nne ya wee kpọba ọnkụl ya n'ebe afọ ịmaka unu kpọba na ndị mmadụ gwaba na ndị mmadụ wee kpọbazi anya ya o wee kwelu wee sị anya bịa ka o bulu ifie ya wee kulu nwa ya wee jebe wee luo wee paakị ba ngwongwo ya paakị si ke na paakị ngwongwo ya ọ bịasịa na ọ bụrụkwa na o nwere ebe ọ ga-anọ ya nọla ebe a na Satọde na ya ga-akpọ na ya be nne ya maka ọ na-abụ ọsị anya ya pụọ ya sị anya kpọ n'anya na ọnya kpọtara ya ya wee kwelu wee nọlụ maka na o nwere ebe a ga-anọ ịghọtago. Satọde ka fa nabazi anụ be nne ya ka o jedune gị esi na ọ da anụzi maka na ya gwa mami ya na ya da anụzi mami ya sị anya nọlụ ka ọ chụọ anya ya gwa papi ya ya gwa ọnkụl ya na ya da anụzi ọnkụl ya sị anya nọlụ ka ọ chụọ anya afọ ịghọtago. So kwana ya so Satọde ka akala ọnụ Satọde nye bilie paakị ba ngwongwo ya niile paakị sa paakị ake nwa wee sị anya bịa ka ọkpọ n'afa na fa adugo redi sọsị ya ka anyị ego moto ka ọ nabanye wee sị ya mba na ịmanye ego moto na ọ bụrụ ego moto ka ya ji bịa be gị na ị ga-akpọ na ya be nne ya sị na ede anụzi. Nwoke nwa akwụkwala ọtọ sị ya na ya chọzi ka ọ na ife ejere chọ ka ọ na bụ na nwanne ya nwoke nke ọzọ achụgo nwunye nke ọzọ chụkwa nwunye denụ nke ọzọ ya na nwunye na-ese okwu ya nwa wee na-achọkwa ka a chụọ nwunye kịta na ọ ga-adụzi ka ife emere eme na ọ ga-adụzi ka a ga-asị na ọkọs for that na ya chọzi ka ọ na ya nọzialụ. Ọ sị m nne na fadụ nwoke na-anọ ịbụ achụgo nwunye nke ọzọ kwa mbọsị nwunye a na-akpa ya na-ebe na-asị ya na ya nwetara ego ya hapụ die maka na enwere efe a na-alụ ya nwetara ego ya hapụ die denụ ya nwakwa na-achọkwa ka ya na-abe die akwa ifugo ihe a ka ọ gwara ya. Ọ sị m nne na the worst onye akpọ mami ya sị anya nọlụ nye kwene ka ọ chịa na mami ya chọrọ ka ndị mmadụ mụọ onye amụ na nwa ya nọkatalụ di ọnụrọzi akwa ịghọtago. Ya wee nọkwalụ ya wee nọkwalụ. Ọ sị m ọ dị enyezide ha nni ọ chụrụzide ịma na fanọ ọ chụrụzide ịmara hai ya ebubekwa ihe a ọ pụọ bọsị sọlị ọ bata. Ọ sị bụ nna ọkwana ya fa na-agakwa so olukwe after few months nye bido try akwa maka na ọ na-abụ obu di ya mma obido wetakwa ego ha esibekwa nni ya yọbakwa ibongi cha so ọkwana ya wee yọgidie ibongi one day wee sị ya biko na ọ bụ na ị chọrọ ịnụ m kpọna m be nna m ka nna ala onwe m. Nwoke wee kwụlụ ọtọ wee sị ya na ife ga-akpọna gị ga-akpọna gị ya sị ya gịnị ga-akpọna ya. Ọ sị ya na ife aja akwụlụ ya agụ ibongi bụ ka a megidefu ya na nwoke ọzọ na ibongi ga-agụgide ọdana n'aka nwoke ọzọ denụ nye wee kpọrọ ya kpọna ya na lụọ ka wee fe excuse ya ga-enye ndị befa maka na ya nwere excuse now na ya kpọ n'anya na ndị befe ga na-ajụ ya kedu ife ome so na ife ya na-edi ebosi ọbụla ya ga-afụ ya na nwoke ka akpọ n'anya be nne ya ka wee fe excuse. Ya wee sị ya ihe a bụ excuse gị. Ọ sị ya yes
asị oke na nsogbu adọrọ ngwa na-echenụ ya wee jideta onwe ya bikos na etu esizi ya na-azụrụ ya ọfụma apụghị ịghọtago ya kwụsịzikwuo iyi ya ibom gị kwụsịkwụzie ime everything just gbaza anya nkịtị na-edi ọsị ma ọkwana ya na o nwere obere nwanya na ha bi oluo datide ọbata si dịga anya chịla akpụkpọ ụkwụ ya niile ka ọ saala ya nyanwa na nna ehi a chọrọ ili nya ji esie ya kwalụ baa kichin ọ sị na nyanwa ga-ekudo nwa o wee kudo nwa nka na abụọ nwa bebe akwa o wee kpọọ anya wee sị ya na egwu ada ati okulu nwa kunye na o nwere nsọpụrụ na o nwere nke a na o nwere ibie ọ sị m etu nya nọ na ọkwa di ya na-ekwu okwu nya akwụla ofebe na ị ga-akwụ ofebe okwusie ife niile anwụ chọrọ ikwu maka na ịsa anya okwu ihe ọ ga-eme ga-ama ndosi ma na ya dị asakwa dị okwu na okwugidekwuzie onwezi ife a chọrọ ikwu onye kwuo ọ wee babalị abasịalị anya wee sị ọkwa gị nwa ji aka gị ka ọlụ ya mebe nke inyelie osi akọmọnya kulu nwa na ọ bụrụ mmadụ weluba n'ime ụlọ ya wesoli ya wee baba n'ime ụlọ welu wesị ya n'ihe anyị na-eme ajọkakwan kedu ihe ya mee gị kịta kedu ihe ya mee gosi ya na onwe ife a chọrọ ịgwụ ya na ịnụ nyanwa bụ the greatest mistake ya mee na ndụ ya n'ọnyanwụ the worst mistake ya mee na ndụ ya na ya na-regret ya si bọsị ya mele gị na ya agwa gị ya si bie pụọ hai ọsị m nne ya ebebe akwa ya na-ebe akwa ọsị na okpologodo anyị besie gwala nta gị n'ụlọ ọsị m nne ihe a wutie dete na gbawa anya obi ọsị bụ dị ọkwanye a na-ekwu ihe a na-akawanye njọ a na-ekwu ihe a na-akawanye njọ olowo ndị ọsị a na ya ga-akụjisi ya ụkwụ na abụ ma ejezi n'ije ọdọla ofu ebe ya gbakwa nkịtị olukwe wonde ọsị a na ya chọọ onye egbuo onye ya gbuo onye na o nwere ife ga-eme na o nwere mmadụ na o nwere ife ndị be ha ga-eme nọ ndị agụụ ka ha bụ mara kọbakọ ịmara ebidozie na-etere ya na nwa ọsị m ka a na-akọla anyị ha na ya dị 29 years old na nwa ya dị almost 2 years afọ ịghọtago